Ụtụtụ ọma nọ ụmụ Igbo, ekene m unu. Ụmụ Igbo ndị ihe ọma na-adị mma, ekene m unu. Nke onye chilu ya zelu. Na akụkọ m ji bịa tata bụ izipụrụ ụmụ okorobịa anyị ozi, maka na ọ ka bụkwa ihe mere oge ochie ka m ji wee buru ozi a wee bịa. N'oge ochie anụrụ agha, maka na ihe m ji bute ozi a bụ na ịkpawa okorobịa ọbụla aka n'ọnụ ọsị ga-agha daba, maka na nwata fọ ga-egboro igbo agụ ọgụ a na-agụ ya. N'oge gboo, nna m mee ka m ghọta na n'oge gboo anụrụ agha, na dịka agha a bidoro, na ọ bụzi ọsọ onye gbata ọyara une ya, na ọ bụ n'agụ n'ọgba. Ụfọdụ nọcha, ụfọdụ alụọ ụlọ akịrịka biri. Na ịnweta nwa agbọghọ ọbụla oge ahụ akpụrụ ya dịka o si wee dị ugbu a, ọ dịghị otu ahụ n'oge anyị. Maka na oge ahụ na o kwere m ghọta na a na-egbu ndị be anyị, na ndị Igbo a na-eme agha daba, ụfọdụ si ele ụmụ nwanne ha. Ịnara ego, gwa mmadụ anara ego kwuo ebe nwanne ya zụrụ, nwanne ya na-azụ isi onwe ya zụrụ. Maka na adị mmadụ ise, a ga-enwe ofu onye ọ ga-aba a na-ete egwu ogodo ya, na-ete iche, a na-ete ihe ọzọ. Okwu ozi a ji bịa bụ ịkọwatara ụmụ okorobịa anyị ihe mere mgbe gboo na-egburu ndị be anyị. Ndị amị na-egbu, nrịanrịa dị iche iche na-egbu, ọrịa a na-akpọ kwashiọkọ ọ na-egbu, maka gịnị? Na ihe dị nkọ. Echeghị m na nwa okorobịa chịkọtara onwe ya ọnụ ga-enechakwa ihe mere n'oge ochie ahụ, necha ọnwụ ndị be anyị, ebe ọbụla efutara ndị mmadụ aghasarụ. Ọ bụrụ na efughị ya n'anya, ị ga-eke n'akụkọ a na-akọ aja, ọ bụrụ akụkọ ifo nọ ihe mere, ọ ihe ha gabigara bụ ndị nna nna anyị ha. Echeghị m na ụwa kịta na onye ọbụla ga-achọkwa ụdị ihe ahụ mere mgbe ahụ ka o mewekwa n'oge nke anyị a. Maka na n'oge ahụ na ọ bụ ihe ọbụla afụrụ ewere ya jide afọ nwa okorobịa egbuo ya, afụ nwa agbọghọ akpọle ya. Ndị mmadụ a na-anwụ n'ọrịa dị iche iche. Echeghịkwa m na o nwere ihe dị kịta anyị ga-eji wee zuo onwe anyị ma ọ daba. Maka na a ga-enwekwa ndị ga-apụ jesi ha nekwa ebe ha zoro ihe ha ji eme ihe ha na-eme. Ọ bụrụ gịnị? Mmadụ ile unu ya. Ọ bụrụ gịnị? Anya ukwu, ka m nwee ihe a, ka m nwezuru ihe niile. Ọ bịa mere m ji na-ayọ ụmụ ntorobịa anyị niile ka anyị jikọta onwe anyị ọnụ, ka a hapụ agha dawa, ka anyị gbakọ onwe anyị ọnụ, ka ọ ghara ịbụ onwe ka o si bịa na mberede. Onye ha bụ ndị na-eti agha dawa, onwe ezigbo ihe a ga-emenwu. Maka na ebe niile ndị nna nna anyị ha gbagara mgbe a, na ndị ahụ ndị na-achụ efi amachagoro ebe ahụ niile.
agụ niile ha gbabatara bụzi ebe ha chi efi ha na-akpagharị wee na-anya ụmụ itorobịa anyị ka anyị ghara na-eji n'ọnụ anyị kwutere onwe anyị ihe ga-eme anyị. Na ọ bụ ya bụ ozi m ji wee bịa, maka na nwata fụ ọgụ egburu egbu agụ ọgụ a na-agụ ya. Ndị nna nna anyị ha ndị maara ihe mere n'oge ahụ ha adịghị ekwukwa okwu inwekwa ụdịrị ha adịghị ekwukwa okwu ịfụkwa ụdịrị ihe ahụ ọzọ, ụdịrị ihe dị otu ahụ ọzọ. Na ọ bụ anyị ndị agba ọhụrụ na-eti anya dawa. Biko na ụmụnne m, onye na-eme nke ọ na-eme ya gbado anya, ya mara ihe ọ ga-ekwu, ya hapụ kedu ihe anya dawa na anya dawa, ya hapụ okwu agha ahụ ka anyị nọ ọnụkwa ụmụ nwanne. Na ọ bụ ya bụ ozi m ji wee bịa wee na-ekenekwa ụmụ Igbo ndị ihe ọma na-adị mma. Ekenekwa m unu. Nke onye chiri ya ezelu.